menopause a na-etinyala mkpu menopause. Iche na menopause bụ sọsọ ndị kara nka na-aba na menopause ndị dị obele na-abakwa menopause. O nwere ife a na-akpọ early menopause nke bụ menopause mberede. Ọ ga-abịakwute gị na mberede, ịma mma mgbe o ji wee bịa. Abụ m Nwaada Glory Ekene-Iwuno, a holistic doctor, onye na-afụ maka arụisike ụmụnwanyị. O nwere ife a na-akpọ early menopause nke bụ menopause mberede. Ọ ga-abịakwute gị na mberede, ịma mma mgbe o ji wee bịa. The thing na-abịa enwere ike ịdị 35 years, enwere ike ịdị 30 years, enwere ike ịdị 38, even 40 ọbịa, and ọbịa ịma mma ozi nwa. So ị na-echekwa na oge dị, malụkwa na o nwere ife a na-akpọ early menopause. Ife na-ebutekarị early menopause enwere ife ọzọ na-abụrụ poor dieting, ụdị ka nri ị na-eli, lifestyle, ụdị ndụ ị na-ebi. For example, enwere ike ọ bụrụ na ịnọkọ ebe a nọkọ ọnụ, ị na-akwụ n'anwụrụ elu na-aṅụ sịga. It's not healthy to your health. Oke mmanya adịrọ healthy to your health too. So enwere some certain things ị kwesịrị ime avoid to be able to live a healthy lifestyle so that you can actually maneuver early menopause. Another one dịka ibie wee bụrụ na ị kwesịrị ime invest, like ị kwesịrị ka ị na-eli mkpụrụ osisi, na-eli akwụkwọ nri. Mind ụdị nri na-eli, because if you have poor dieting, if you're not eating healthy, you're bound to enter early menopausal stage, which is not healthy for you. And even na early menopause enwere reversal, you can't reverse it. Enwere ihe imegide ke reverse ya. Ọzọ dịka ibia wee bụrụ early menopause adịrọ hereditary. You can't inherit it. So ọ dịrị esi n'aka felo n'aka, ọ nke onye ji wee pụta ụwa ka ọ bụ. N'uche onye adị njọ, asị m kwuo, m ga-asị gị to avoid early menopausal stage, like finding yourself in early menopausal stage, avoid some certain food, like those foods nkulu makia, which are poor dieting, enokata ibulu. I know most of us, almost all of us, like the shawarma. If that shawarma not to titani, if you don't without knowing that you're accumulating cholesterol inside your body and oderoma. All these things now cause early menopause. All these things now again, if you jibulu nwanyị manzuzizu. Abụ m Nwaada Glory Ekene-Iwuno, a holistic doctor, onye na-afụ maka arụisike ụmụnwanyị. Sonyelu m na page a ka ị na-amụta ife gbasara arụisike ụmụnwanyị, ma ọ bụ na my personal page ka ị na-amụta ife gbasara arụisike ụmụnwanyị. Enwezi ajụjụ inwe, jụọ m na m ga-aza gị.